Ọgụatụ n'obi ka ọ laghachi n'ebe o siri wee pụta. Anyị na-eme nke n'ihi na ọ masịrị Chineke dị ike niile isi na ndụ nke a wee kpọrọ nwanne anyị na papa anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụ ya ga-eme ka ahụ ya nke adara ada gbanwee bịa ihe nke ya bụ si ihe. Ibi ka anyị na-etinye ahụ nwanne anyị nwoke n'aka Chineke ka ọ nara ya n'udo nke emekwe nke obili. Cyriacus steeti Ọgụatụ. Anyị dọ ndị nwanne anyị Jesu Kristi onye kwuru si n'ọnwụ bụ bilite n'ọnwụ na ndụ. Ọ bụrụ na onye ọbụla kwere na m asị na ọ nwụrụ anwụ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke kwere m na ndị ndụ agaghị anwụ ma ọlị. Onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere papa anyị nwanne anyị nwoke Cyriacus steeti Ọgụatụ. Nke mbụ nwaodibo e nwere okenye ime ihe bụ uche gị. Ekwela ka ọ baa n'ahụ dịrị mmehie ya. Nke abụọ mgbe nwaodibo gị nọ n'ụwa a ezi okwukwe bụ ihe jikọ ya na ndị niile kwere na gị meenụ ka ebere gị sikwa otu a jikọ ya na ndị nke gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ihe ọma ndị a site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Special counsel Aguilas. Life and times of Chief Cyriacus Chidi Ọgụatụ of Obodoukwu. He was a believer in giving people the opportunity to be great. Daddy's favorite maxim was nzọ ọbụla na-enweghị ike ịbụpụ rasagara ga-akwụrụ naanị ya okwuchie ike. That implies that leaders must have a listening ear and have wisdom to abide by the words of reason, even if it is at variance with his personal decision. A great piece of advice. Daddy, you were a man of integrity, humility, and good and God-fearing. You believe in justice, equity, fairness, peace, and progress of our people. Life in retirement. In 2016, Daddy left Lagos and relocated to Owerri, Imo State, and lived a fulfilled life in retirement. He was active in Holy Trinity Catholic Church, New Owerri. He was an active member of Catholic Men's Organization of the church. He was involved in the forming of Landlords Association, Landlords and Tenants Association of the area where he lived. The proximity of the church of Owerri to the village offered him the opportunity to travel to village to attend to important family and community events and matters frequently. Daddy lived a rewarding and fulfilled life. May God bless his soul and grant him eternal rest in his person. Daddy, we miss you. We love you, but God loves you more. Continue to rest in peace. Adieu, Daddy. Adieu, Ọgụatụ n'obi. Adieu, great icon.